Well, on after you, like you. Yes. Akwado nya bobo. Odo ba kiwe na deliver. Who don't get melon? O ga dey run na mma. Amu bezo bi na ekwu. Ise. Maka asị na ọ na-abụ dibịa ma ebe ọ jụbụrụ dibịa ibe ọma na-abịa. Jide ọkwa na-aka ịnụ ka m ji n'ọnụ maka na ụgụrụ dị. Ọ bụrụ enyi m nwoke ọsọ onye asịrị ya kwụọ ọnụ ya nga na ụgụrụ apụtago. Udo ga-emerụ unu. Ọ ga-adịrị unu na mma. Ọ na-abụ abụ onye ma ibe eme achụbụ ya gidigidi ka egbu onye ọgịnị na-ese okwu ọbara anya ukwu na ekworo. Ibe na-abịa ọzọ n'ala Igbo ba ndị nwa jide ndị nwa ka egbuo ndị ụka gbuo ndị omenala gbuo ndị ụka Ikwu eziokwu. ọkụ iro na-asị bụ ibe a na-agha Ife bụ na-ekwu eziokwu. ọgịnị na-eme iro na-asị ọkụkọ a na-atọfuru isi ọgbọ nna aga ọrụ unu bụ na unu ga-enweta ya akụ onye agha egbu unu na nkịtị maka na ọ na-abụ nwata bụrụ abụ bụrụ iro ọ bụ na ị nwere ego n'ụwa ịnọkwa na nsogbu mana mụ bụ ezobi ekwugo na ya bụ ego na mma enwe ya bụ ego enwekwuo m ya bụ ego ọ bụ iro na-asị ndị iro na-asị ka nna ya ba ga-anwụ na nkịtị ka mmadụ gbuo ma o gbuo onwe ya ilosi ebe ị ga-eme ma itesi ya na arịọ ahụ bụ ezobi kwuru anyị aghara akwụzi ụta anyị bụ anyị yọrọ enyere anyị ibe anyị yọrọ ibe abụ mụ bụ ezobi yọrọ ka unu yọkwuru a ga-enyekwu unu unu aghara aka ụta ibe ọma ga-emerụ unu mụ bụ ezobi na-ekwuo abịa m negide ibe niile na-eme na mba ụwa anyị sị ka anyị na-akpuo na mmemego okenye ọ bụrụzi ibe niile ka anyị ga na-eti Fada nna na anyị nọgidekwa Verify dibia. nna udo ochie. ga-emerụ unu ibe ọma ga-emerụ unu ibe niile unu wetara ibe anya arụsị nwa nke unu ga-eri amaka unu onye wetara ebe ibe ga-emeri ya sịmachi ị ga-aghara akọbụ n'aka ị ga-abịa ego n'ụtụtụ ebio n'abalị nke ị ga-eri nwere ike ịgbanarị arụsị nwa o mebere bụ ibe ịbụrụ n'anya nkwado na ibe na-eme ọ ka ga-emekwuoro onye ọbụla ji eju obi ebe nwa arụsị nwa mere eribi bịa kene bịara ekene ka ga-abụ ọzọ mụ bụ ezi obi ekwuchi anya si o na mma na-eme ọgwụ aka m na-agwọkwa ọgwụ na-agwọchi ọgwụ Verify dibia. nọ na asị na ọ bụrụ ọzọ ibe niile ka anyị ga na-ezi ndị mmadụ maka na m emego okenye abụrụ ọzọ nwatakịrị akatago m arị Akata mkpọrọ isi. etie m ya ọbụ ibe ọma ga-emeri gị mmegbu gị na nkịtị nke bụ ego ka ga-abụ ọ ga-adịghị gị na mma ọ mụbụ ezobi kwuru etie m ya ọbụ asị ibe ọma ga-emeri gị ego iwetara mụbụ ezobi agụgụ maka na inye m ego dara ụda ego nwa abụrụ m ya n'anya nke ị ga-eri aghara akọ gị ị ka ga-abụkwu nke bụ ego ebe ma na ezobi mere ibe enwe bịa nye m ego ibe nye m anabata m ya eji m ezi obi m niile were ya meka aka bụ abụọ ọ ga-adọrọ na mma ọ ga-adọrọ na mma ebe ọma ga-emerụ mmadụ ama egbolu na nkịtị ibe unu wetara mụba ezobi ewere gị o wetara ya cashless policy ka anaghị azi kama na ịghara eweta kashi iri m ya na akaụntụ na ma abụghị ọ ga-adịrụ na mma ebe ọma ga-emerụ Verify dibia. Israel ụdọ ebe ọma ga-emerụ ọ ga-adịrị gị na mma ị ga-abụ ego ga-ekwu obi dị n'aka ọmụba ezobi kwuru ya o nwebere ebe e bụrụ ndị mmadụ ga-enyere gị aka ma ọ ga-emere gị ọgụ ọmụba ezobi kwuru ya dị na mmadụ mekọọ biznes were nke enye ejide nke nke obere abụ iji ọ ga-emebe ọgara ọmụba ezobi kwuru ọ ga-adịrụ ụlọ eche ndị ọgụ n'aka ọ ga-adịrụ ụlọ mma udo ga-emerụ unu The verified dibia. Ochie dibịa nọ na-abịa ịchụsa ada ọ dịka were nye ndị mmụọ n'aka. Kirikiri ka na-ekiri ndị bụ odobe.